wejo. Onyo bona ne ba kwe besila. Ni na that man e besala kwa ni anyi nwere ike ibe n'ụwa. Ogini na tiga kwa. Akwa Jesus parano be. Ogusiwo. Ogusiwo. Iyo tiri na lobe. Ogusiwo. Akwa Jesus parano. Ogusiwo. Akwa papa kwarawa. Ogusiwo. Akwa Chineke mu parano be. Ogusiwo. Imani putebe nwata kiri na ebe akwa. A na-emeghara ya n'ọsịsọ. Ahụkwanụ nwaanyị ebe ọ na-ebe akwa. A na-emeghara ya anya. Mana ọ bụrụ na nwoke ebe akwa, enwere ihe kpatara ya. Amụtara Jizọs n'aka Paịlet ọmaghị menu, kwachasị aka ya wit mmiri ọcha. Paịlet kwọrọ ka dewe na aka ya dị ọcha. Ewegburu nwa nke mmadụ ụwa sisi hapụrụ onye ori. Ha kwuru ka hapụ Barnabas na onweghị ihe o mere, ewebo ya Jizọs ka ọ nwụọ. Ha gburu eze, ha gbara ya ọtọ, e gburu Jizọs, kpụba ya mgbu n'isi, e gburu obe, e gburu obe, obi ibu arọ n'uwe bunye Jizọs o buru gawa. Ebe o buru buru mmemme mmere eme, onye ike m. Erutere na Gọgọta, okpogoro isi, ebe a na-egbu isi mmadụ anyhow. Eweburu Jizọs butewe o, si eweta ntụnụ weta hama, kụwa ya kụwa, n'aka onye ka anakọ ya, n'aka papa m. Dawai dawai, eze tie, eze tie, eze kwakwa, di ma wee bakwanụ. O mekịta mekịta ya wagha mmiri, akpịrị na-akpọ m nkụ. Ungrateful human beings, chọwa mmanya gbara ụka, chewe papa m, eze ṅụọ. Awụchala mmanya ule, o wekwu okwunu, kama ọ ga bụ ụwa ọnụ, kama ọ ga gọwaghị inu, asị kama ọ ga bụ ha sọ mmiri. Ọyọwa papa o, papa o, papa, papa, biko gbaghara ha, maka ha amaghị ihe, na anyị amaghị ihe o. Anyị amaghị ihe anyị na-eme o, anyị amaghị o. Onye na-ezu ori amaghị ụma o, dị ma ọ maghị ụma. Onye na-akwa iko amaghị ụma o, dị ma ọ maghị ụma. Onye na-egbu mmadụ amaghị ụma o, onye ma ọ maghị ụma. Chineke gbaghara o, akwa ọkwara n'obe. Akwa Jizọs kwara n'elu obe. Ogusiwo. Akwa kwara n'elu obe. Ogusiwo. Ara mmiri Jizọs. Sara m uwe, sara m njọ, sara m ọrịa, gwọrọ m ọrịa, o nyere m ụba, o nyere m udo, o nyere m udo, ọ gwọrọ m ọrịa, ọ sara m ụzọ. Akwa Jizọs kwara Ogusiwo. Yes, sir. Ije Calvary, ọ na-eyi m oyi na ro. Asị m ije Calvary o, ije Calvary, ọ na-agbawa m obi. Ebe a kpọrọ eze ebube wee gawa o, ebe a na-akpọ ala okpokoro isi, ka ejidere nwa nke mmadụ gbuwe. Ọ gịnị ka o mere? Ọ gịnị ka o mere ụwa? N'ihi mmehie dịka anyị, ka o ji wee bịa wee nwụọ, ka o ji wee nwụọ, ewe m anyị gbanwụ, ka o wee gbapụta onye mmehie ọnụtụ, ndị mmehie ọnụtụ dịka anyị.